Igwe mmadụ n'ọkụ mma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na Oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye malije mmadụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na Oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye malije mmadụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụ ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị ụka erighị anyị fọnda mba gị ndị oche eri anyị fọnda mba gị fọja sikara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwe chọọchị fa obodo ụka dịkwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu nọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba. N'ụbọchị tata isiokwu anyị ji wee bịa bụ signs you must not ignore when you see them in your dreams. Ihe ọ ga-abụ ọ bụrụ na ịfụ na nlọ ị nwere ike ileghara anya. Ihe ndị a m chọrọ egosita bụ ihe ịfụ anya na nlọ ileghara ya anya maka na ọ wee sign a warning signs ka ọ bụ ya ma bụ isiokwu anyị maka ndị ọ bụ taa bụ izizi ha na-afụ na soshal midia maọbụ na Eziokwu TV. Afa ji wee chọọ ọzọ Eze-Ana bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata bifo anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst ka na-aga n'iru. Ụbọchị Tọzdee ga-abụ last day of August. Ụbọchị ahụ ka anyị ga-achịkọta ya. Tọzdee bụ nwanne echi. Yes, so ụbọchị Tọzdee ka anyị ga-achịkọta ya. Ndị niile sonye na anyaba aja nọ na WhatsApp ga-enweta anyaba ihe onyonyo nchịkọta anyaba aja nke ọnwa Ọgọst. Ọ bụrụkwa nne chọrọ isonyere nke ọnwa Septemba, ị nwere bido taa wee ruo Tọzdee ime nka, maka na aja a ga-ebidokwa na 1st of Septemba wee ganye na Septemba. Ndị na-esonye na aja mbụ amalogo ka esi eme mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme wee forward ya 3 prayer request. You make a donation token to the account number
ịchatizie m na WhatsApp agwa gị other details I need from you in order to book you ma ọ bụrụ na ị chọrọ iso ya bụ aja. Aja mbụ n'elu aja epụta ihe aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu mana anyị anaghị eshow testimonies na social media maka na ọ dịrọ necessary, ọ bụrụ ihe anyị maka ya bịa. Ihe m na-achọ ịkọwalụgo m na ike dị na aja a na-achụ n'igwe. Ihe anyị na-eme ewu ipresent ya prayers request to the temple, na-ekwubi okwu, na-agụ ọfọ, na-achụ aja n'isi gị kwa ụbọchị ganye na ọnwa Septemba agwụ. Ụbọchị anyị ga-emechizie achụ aja dị iche iche. Nke mbụ anyị na-eje na mmiri je chụọ aja, chụọrụ ndị mmiri aja, achụazie aja gbagota n'elu ana bịa chụọ aja ihe mme dị iche iche na temple. Ọnya ka anyị na-eme mechazi anyị gbuo eburu wee mesara aka. Yes. So ihe nchọ ka ịghọta ọfụma, ghọta ya ọfụma etu aka o si aga. I can tell you na a na-enwe massive testimony maka na ike dị na aja a na-achụ n'igwe. Then nke ọzọzi ọkwa ọzọ dị mkpa bụ ọ bụrụ na ị bụ child of the temple, echefuna na aja annual festival anyị na-abịa na September 16th. Anọ ụbọchị ahụ kwa ka Ogbuefi Eze-Ana mụnwa Ogbuefi Eze-Ana na-awa ji eri ji nke ọnwa nke arọ 2023. Ụbọchị ahụ maka ndị niile bụ ndị children of the temple na-abịa achụ aja annual sacrifice. Ọ bụrụ for anything na ịma abịawu, echefugana isendị ihe aja gị. Yes. Mmemme nke arọ anụwa ga-apụ nnukwute iche. Mmemme nke arọ ga-apụ nnukwu iche maka na Chinaza Adigbo onye egwu ga-anụ ya live. Ụbọchị ahụ ka anyị release egwu ọ gụrụ temple. Ijele nwaanyị mmiri akụ ga-anọkwazie live na ndị egwu ọdịnala na ndị ọzọ niile. Come one, come all. You are all invited. Ọ nnukwu mmemme a na-eme annually for children of the temple. Then ka anyị gabazie n'iru. Ọ bụrụ na ị na-ege onu m na nkụzi a na-akụ chọrọ ịkụzi taa, na ị chọrọ ka iri wọchị ya ọzọ ma ọ bụ ka ishigharị ya mmadụ, yes, ihe ị ga-eme bụ ma ọ bụ na o nwere nkụzi ọbụla nkụzigoro n'oge awa nke eziokwu ị chọrọ ka ishigharị ya mmadụ, were ọsọ were ije jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite, ọ my YouTube channel. Iji ebe ahụ ị ga-afụ over 1000 lectures. Ọ nkụzi niile anyị kụzigoro n'ọdịnala Igbo anyị na-akụzi kwa ụbọchị. Nke a bụ ofu. Ọ bụrụkwa ndị na-esonyere anyị site n'Eziokwu TV, ọ bụrụ na ị chọrọ ka ị wọchị ya any of the movies ịwọchịgoro n'Eziokwu TV, na ị chọrọ ịwọchị ya ọzọ ma ọ bụ na ị chọrọ ishigharị ya mmadụ, were ọsọ je were ije jee na Ugochi tubelu movie productions na YouTube ka ịwọchị ya all our Nollywood movies. Ọ bụrụkwa na ị na-eso anyị mana o nwere movie ị chọrọ ịwọchị n'Eziokwu TV mana ị chọrọ ịwọchị ya ọzọ ma ọ shigharịa mmadụ, jee na Eziokwu TV Nollywood movies ịwọchịkwa ya. Ọ bụrụzie na ihe mmemme ndị ọzọ anyị na-eme n'Eziokwu TV, jee na Eziokwu TV, ịwọchị ya na YouTube. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa n'ụbọchị tata. Ọ bụkwa ndị chọrọ ịpartner with us, our temple, ma ọ na ịchọrọ ịpartner with Eziokwu TV, chatịkwazi ya na WhatsApp nọmba ihe dị nweta anyị. Enwere ike ịkpọ ya akpọ ma ọ bụ send ya message na ya bụ nọmba. Ọ bụrụ na m epikire, my PA will pick it, but I can assure you ị ga-enweta response the same day. 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Ka anyị gaba n'ihu na nkụzi anyị dibịa. Isiokwu anyị bụ ihe ọ ga-abụ ọ bụrụ na ịfụ na nlọ agbakwa na nkịtị, maka na ndị Igbo na-atụ ilu sị na ọ gbara nkịtị kwere ekwe. Ihe eji gosi gị ihe ndị a na nlọ bụ ka ibe something. Ekwuona m ya before and m ekwukwu ya ọsọ na the spiritual control the physical.
maka na before ihe ọbụla eme in this world of gross matter, this world ị na-afụ anya bụ the earth, before ihe ọbụla eme on earth, that thing must have taken on form in the spiritual realm. Before ihe ọbụla eme in the world of gross matter, na nya bụ ihe emegori na mmụọ. Ọnya ka eji asị gị na-ekpe ekpere, gị na-ekwubi okwu, maka na ike dị n'okwu ọnụ. Anyị bụ ndị ọdịnala na-achụ àjà na-ekwubi okwu, anyị na-eme ụzọ ihe na-abụ. Ndị ụka na-ekwu okwu na-ekwubisi okwu, yes, mana ọdịnala nwere advantage maka na ọdịnala na-ekwubi okwu na-achụ àjà, maka na o nwere nsogbu ụfọdụ mmadụ ga-enwe. Ị mara na a ga-achụrịrị àjà, a ga-achụrịrị àjà na ikwubi okwu adịrị enough. O nwere nsogbu mmadụ ga-enwe, a ga-enwerịrị nkwubi okwu wee chụọ àjà wee gbaa onwe. Ọ bụrụ ihe na-ana ndụ mmadụ na-ana ọbara, yes, ihe ị ga-eme bụ na ị ga-enyekwu ya ihe nwere ndụ in exchange. Ị ga-enyekwu ya lesser animal in exchange of human life. Maka what you don't know is only a mystery to you, not to all. Ọnya batara mgbe gburugburu ndị Igbo na-akpa enunu, na-akpa ọkụkọ, na-akpa nkịta, na-akpa ewu, na-akpa atụrụ. Ihe niile ndị a dị na ezinụlọ na-abụ mgbe ụfọdụ o nwere ihe ga-abata n'ezinụlọ ka o wee mmadụ. Mana maka ihi na atụrụ nọ, ewu nọ, enwere ike anọgide ewu ebe kpaa ewu anwụrụ, ewere gị gbaa mmadụ onwe ma mmadụ ga-anwụ kama ewu nwụrụ. Ọdịnala Igbo kwenyesiri ike. Ihe ndị akụwara gị na ọdịnala have read so many books, but I can tell you why ọdịnala remain the best, because it is natural. It is in line with natural laws. So ọdịnala nwere huge advantage. And ọtụtụ ndị nkụzi dị iche iche have already established na a ga-agba mmadụ onwe. Ka mma alụghị atụ maka gị onye na-ege m ntị. Ihe nji abụ na-ekwu anụmekwu otu Bible bụ na m mara 80% of my audience agụgo Bible in one way or the other. So m meji ihe ma wee ma alụghị atụ. Ọ bara uru ịpụ otu were other spiritual books because you will not understand. It doesn't make sense ma ọ bụrụ na nkwa otu bụ akwụkwọ igubere. Ịghọtara ya? Ihe na-achọ ịkọwara ka m were Rabbi Jesus ndị ụka ọbịa wee maa atụ based on that allegorical story called Bible. Now, ọ sị na o nwere onye Jizọs fụrụ, o wee bụrụ na onye a na not the possessed. O wee jekwa onye a wee sị ya na onye ka ụnụ wee jụọ ajụ, ha wee sị ya na ha bụ igwe, wee nọ n'ime onye a take a position of that person. O wee sị oke na onye a unu ji, onye a nọ into captivity, eji eji na mmụọ. O wee sị na onye a unu ji ezinụlọ ya mkpa. O wee were anụmanụ, ezi, pig, wee gbaa ha onwe. Wee sị ngwa hapụrụ n'ime onye a, sịrị n'ime onye abanye n'ime igwe ezi, maka na ọma how things work. Mmanụ na onwere ka onye a ga-esi dị free ma ọ bụrụ na enwere ihe ọzọ iwetara in exchange. Ndị Igbo na-akpọ ya igbo onwe. Yes, ị ga-ejikwa ihe dị ndụ wee zọpụta ihe dị ndụ. O wee sị ha banye n'ime igwe ezi. E wee sị ha wee hapụ onye ha ji wee banye n'ime igwe ezi. Igwe ezi niile a wee nuru wee baa na mmiri wee gbagbuo ha dịka ihe aja. Ị ghọtara ya? So I can tell you, human beings, we are permitted to sacrifice lesser animal for the well-being of higher animal bụ human being. Ị ghọtara ya? Ihe njikọwara gị ihe a ka i wee mara ebe m si abịa. Ọ is an admonition. Now, ka anyị banyezie n'ihe anyị ji wee bịa. Nkụzi anyị ji wee bịa bụ ya. O nwere ihe ga na-eme gị ihe ị ga-afụ na nlọ. Only I cast you, only I bind you is not enough. O nwere ihe ị ga-afụ na nlọ, ị na-ediri ka ime ihe something, ka ị gbaa onwe, ka ị were gbara isi onwe gị. O nwere ihe ị ga-afụ na nlọ, ihe ọ na-ediri bụ ka ị were akwa ọkụkọ Igbo. Ime eji asị were akwa ọkụkọ Igbo. Akwa ọkụkọ Igbo ndụ dị n'ime ya maka na nwa dị ya. It breathes.
that is enwere life n'ime ya. So ị need ihe nwere ndụ. Yes, akwa ahụ abụrụ na nwoke ma nwaanyị, and therefore na ihe nsogbu ahụ ị nwere mgbe ahụ abụrụ na nwoke ma nwaanyị chede bụ isi na-ada, mana ị nwere ike iji gbara onwe gị. Ị ga-eme iwere akwa adụchacha ahụ gị were efe gwe n'isi gị 4 times afịa na ụbọchị na-anọ tiwe anya bụ akwa. Mgbe ị tiwe anya bụ akwa, ụmụ anụmanụ ebe ka megide feast on it. Those ants we still come and they feast on those egg and we break. Ijiri gị wee gbara ihe onwe gị chụpụ aja. Ịghọtara ya? Enwere aja dị iche iche. Enwere aja okporo ụzọ, especially gị nwa onye na-agba n'ụzọ mgbe dum. Ọ bụrụ maka aja ka anyị bịara ịkụwata, ma ihe chọrọ ịkụwala gị bụ na nlọ, o nwere nlọ ọ ga-abụ ịlọcha nlọ a ịgbakwana nkịtị. Nwee nke ọ ga-abụ ịlọcha nlọ, ọ bụrụ na nke n'idiri ka ị were uriem chicks, newly born chicks. Yes, i were uriem ahụ, ọ bụrụ na ị ga-eji uriem ahụ wee kwubi okwu were tụchaa arụ gị maka ọrụ akwụ n'ụjụ, ị hapụzi uriem ahụ. Uriem ahụ na-akụ ka ọ na-akụpụrụ gị ihe ọjọọ, na-akụbata ihe ọma. Ịghọtara ya? Den o nwere ike pụzie dị na uriem ahụ, ọ bụrụ gị ihe dị chụpụ aja, ihe dị wee gbaa onwe. Ịghọtara ya? Ihe ọbụla chọrọ ime gị ya dị uri maka inwere onwe gị. Ọ gwara nke ya ahụ pụtara nlọ, ịfụcha nlọ, ọ bụrụ na ihe ị ga-achụrụ aja, ihe eji oke ọba wee dụcha onwe gị. Nwekwa nke ọ ya wee ruo, ọ bụrụ na ihe ị ga-achụrụ aja mana ọ dịbịa ya agwazi gị ịgba afa. So ọ na-agba afa. Ihe njisi gị gbawa afa bụ na afa bụ spiritual lab. Ịghọtara ya? Etu ọcha abụọ bụ na ị mara ihe na-eme gị ahụ dị gị, ije ụlọ ọgwụ, dọkịta rekọmend lab ka amarụgara ebe ihe na-eme gị si, ka e mara ebe tritmenti a ga-enye gị. Ọhịa afa bụ. Yes, so ka anyị gaba n'ihu n'ihe njibia maka ịbịa. Ihe nji maka ya bịa bụ na efu ụfọdụ ihe na nlụ ịgba na nkịtị maka na ụkpaka okpoko gburu na ọ bụ ntị chiri ya, dịka ndị Igbo si atụ n'ilu. Ọ bụrụ na egosighị ihe na nlọ, ṅụrịba ma n'igbe elu maka na chi gị fụrụ n'anya, wee nwee ka ị nwee ike efu ya. Ihe ahụ egosiri na nlọ ezuru gị ya n'ozi, efuru ya na nlọ, especially nọ nke efuru na nlọ. Ka m gwa gị how nlọ si awọk. Agwara m gị na what makes up a human being is 2 things: the spiritual, that is the spiritual you, and the earthly, the physical, the earthly you. I don't can use just the simplest language for you to understand me perfectly. Yes, enwere gị nwa bụ mmụọ, nwee gị nwa bụ mmadụ. Ihe ị ga-eme bụ mgbe anwa ọ maka n'ihi na gị nwa bụ mmụọ gị nwere radiation ọ na-radiate. Ya earthly clock, that is your body, nwere radiation ọ na-radiate. 2 of them were bond. Onye abụghị na word of the living now. Onwe for any reason, the spirit ma ọ bụ their physical you radiate through enough radiation ka e wee nwee that bonding. Then enwe ana severe na nkewa dị n'etiti that bonding. That the bonding is no longer feminine. The spirit will leave, because all the body radiation we have trap with the spirit to your earthly clock, to your body on earth. All the abone dị ndụ na ndị dị ndụ. So ihe na-eme na nlọ bụ when you are asleep, ọ bụrụ na ị nọrọ ụfọdụ ihe fully awake, that is, ị nọ na daytime fully awake, you might not be able to see what is happening in the spiritual realm unless if you are permitted to do so, unless if you are highly gifted, or maybe you a mystic, or somebody who maybe a called one, or even a special privilege for the spirits. Most of the times, our vision na abịaba either na anyị nọ na nlọ nwee ihe a na-akpọ trance, ma ọ bụ na anyị nọ na deep sleep nwee ihe a na-akpọ dream. Maka na ị nọ na deep sleep ọ bụrụ dream, ma na ị nọ na light sleep just dozing off small ọ bụrụ trance. Now ihe na-achọ ịkọwala gị bụ na
dream bụ dream maka na dream nwere ike last for a very long time. Mana trance bụ just few minutes, few seconds. Yes. So ihe na-achịkọwala gị na mgbe ya bụ dream ịnọ ihe kpatara iji wee nwewo that dream bụ na dream nwere ike igosi ihe na-eme in the great beyond, which you cannot see with your physical eyes unless you are specially permitted to see vision. Ịma na agwara m ụnụ na-enwere ndị na-afụ vision, na-enwere clairvoyant, wee clairvoyant, na-enwere ndị na-afụ afụ, nwee ndị na-anụ anụ. Site n'ụzọ dị etu a, they will receive message from great beyond, ihe na-eme na mmụọ. Mana ọ nwere ndị bụ no dreams. Today anyị chọrọ ka anyị kwuo maka nke dreams only. Now ihe ji wee digress ya leta oke iwe ghọta ebe nsi abịa ọfụma. Nke dream ka anyị chọrọ ikwu maka ya. Nwere asị na etu dream si adị bụ na mgbe ahụ ebe asleep, your spiritual you enwego a little detach, not total detach, enwego a little detach from your earthly body. Ọ bụ na ndị anyị nwa ụsọ dị kọmputa sị nọ na hibernating. Whenever you hibernate a computer, it means that the computer is not fully shut down. It's half shut down, half working. It will consume less battery at that particular time. Yeah, so mgbe ị na-arahụ ụra ị nwụrụ anwụ mana ị dịrọ fully awake. Maka na mmadụ nwere ike ịbịa n'ebe ị na-arahụ ụra with something you will not see it because you are not awake. But when you are fully awake, if somebody comes to your bedside and takes something, you will be able to see it. Yeah. So mgbe ahụ ịbịazi na-arahụ ụra anwa, your spirit will detach a little. Mgbe ahụ spirit will detach a little. Spirit gị na-wander in the spiritual world. Your spirit can actually be able to visit some places and spiritual worlds. So mgbe ahụ ka your spirit nwere ike wander to the great beyond and be able to see what future holds for you and be able to extract few information that will be of great help to you. Mgbe ahụ ka o nwere ike ịnọ, mgbe ahụ ụfọdụ nwere ike ịnọ na astral world. Mgbe ahụ ka ọ ga-enwe ike nweta information karịa na beyond, pass ya to you through back brain. Agwa m ụnụ na back brain bụ the spiritual antenna, the spiritual brain, while the frontal brain is the intellectual brain. Now, back brain bụ spiritual brain will receive the vision through via dream and pass it directly to the intellectual brain for the intellectual brain to give it the earthly interpretation. So how correct you will be able to understand their dreams depends on the cordial relationship between their intellectual brain and their spiritual brain. Ụfọdụ ga-asị gị na ọ na-alụsị alụ ha mana ha alụrụ, but they will not be able to fathom it or understand it in the world of physical. Ihe batara ya bụ na enwelu division. SCVR, the connection between the back brain and the frontal brain. Omega theta of the lofu. Maka na ọ dị intellectual